ọzọ udo dịrị unu bụ ndị Igbo ọkụ n'ụwa bụ na a na-agbasa ozi ya kwara ndị Igbo anọ m ga nọdị ala so ana m ekelekwa unu rinne ma ndị na-akọ nke ọma ma ndị na-akọ nke ọjọọ ọfọm na-aga ọgụ onye ọ na-aghọta enwe ihe ọzọ nwa mmụọ emegbu na nwa mmadụ nwa mmadụ emegbu na nwa mmụọ karịzie ma onye chọchi imegbuchie m ndị ichie buzo ya nke ọ na-ebu ka ọ ga-ebu na nke ọ na-agaghị ebuli so egbe nwe mmadụ enwe ihe m chọrọ ịkọwasị enwere ihe na-eyihe ndị be anyị egwu dịka ofu nwanne m siri gwa m na ihe ndị Igbo na-eyihe ndị Igbo egwu n'ihi na enweghị nghọta n'ihi nghọtahie mana achọrọ ka nkọwa anyị ebe a ka egwu na-apụ anyị maka achọpụtara m na ndị ụka ka egwe mkpụrụ obi ndị ụka kụnyere ụjọ na egwu n'ime ndị Igbo na-atụzi onwe ha ụjọ na-atụzi ihe ha ụjọ na-atụzi aha ha ụjọ na-atụzi obodo ha ụzọ onye ga ụka ya sọ ka gbuo aha ya na ụmụnna ka gbuo aha ya na ụmụada ka obodo ga-esi dịzi mma ị na-aghọta mana achọrọ ka nkọwata ihe a ka anyị mara ma ka anyị dị mma ọzọ anyị ga-adị ọ bụrụ ka anyị mara anyị ga-adị mma ị na-aghọta ụfọdụ ihe m chọrọ ịkọwa ihe abụ ịgwọ ọgwụ ọ na-awụ onye Igbo pụta kwuo na onye a na-agwọ ọgwụ ndị Igbo agbawa ọsọ mana ihe a asụsụ Igbo ịgwọ ọgwụ kere ihe ọ pụtara ndị Igbo oke wepụtagodo ọgwụ wepụ ọgwụ ịgwọ ihe ka ihe ịgwọ ihe miniri ịgwọ ihe bụ iweta nke a gị weta nke weta nke weta nke weta gwọgharịa ya ị na-aghọta onye na-agwọ abacha ya weta mmanụ ya weta ụkpaka weta magi weta nnu weta abacha gwọọ ya ata onye na-agwọ ụgba onye na-adịzi ofu ihe a onye na-agwọ ụkwa ofu ihe a onye na-agwọ ji ofu ihe a onye na-agwọ ede ofu ihe a so ịna na mmadụ na-agwọ ọgwụ gị cheki ọfụma mana ọgwụ mara onye ọ na-akụ nsị ọ bụghị apụtasị n'ụka akwụkwọ n'ọgwụ agwụ n'ọgwụ ịgwọ ọgwụ ihe ọjọọ no enwe ọgwụ mmadụ ga-agwọwere ajọ ọgwụ ma ọgwụ mmadụ ga-agwọwere ezigbo ọgwụ ndị Igbo si n'ọbịa egbu mgbu onwe ya ahụghị ajọ ọgwụ ọdechi ahụghị ajọ ọgwụ ụnụ na nkwa antibiotik ihe ọ pụtara ọdechi n'Igbo mana akpọghasị onye n'oyibo ịma ndị be anyị na-asachi n'aka mma n'oyibo anti pụtara ihe ga-anọchi anya nje makwa ihe ọ na-ga-abịa igbu ndụ ọ ya ntị ọkpa ya ọdechi ị na-aghọta Igbo mmadụ so ịgwọ ọgwụ ka e ga-esi na mmadụ na-agwọ ụgba mmadụ na-agwọ ji mmadụ na-agwọ ede mmadụ na-agwọ ihe ọgwụgwọ ndị ọzọ dị iche ịgba ha ọsọ n'ihi na mmadụ na-agwọ ọgwụ ịgbawazi ọsọ ị gaa na kemist na ihe ị ga-ekwu ka kemist misire m ọgwụ ịtụgara ya na-asụ Igbo ihe kemist gwọrọ m ọgwụ ọpụtachi na ị ga-aga agwọ ọgwụ ọjọọ amaka m na enwe ndị na-agwọ ọgwụ ọjọọ mana otu anụ dọkịta nwere ike gwọ ọgwụ ga-egbu mmadụ otu a ka dibia chukwere dị nwere ike gwọ ọgwụ na-egbu mmadụ dibia oyibo nwere ike gbaa mmadụ ọgwụ onye a ga-echenwu otu aka dịkwa na dibia Igbo so ịgwọ ọgwụ mana ọgwụ a na-ekwu maka ya nweghị na mmadụ na-agwọ ọgwụ maka na nsogụ na a na-agwọ ọgwụ na-ebido sọrọ maka oyibido tibe mkpu ọ nweghị ya ihe na-akọ ihe asụsụ Igbo ji eyi ya egwu ọzọ bụ ejiji ndị Igbo eme ndị Igbo na-atụsi ejiji ihe ụjọ maka fim ha na-ele ịpụta onye jikwa ka onye Igbo ezebe ya ezebe ịpụta ka onye jikwara ka onye Igbo etụba ya ụjọ mana ihe onye Igbo jikwara ka onye Hausa ị gaghị atụ ya ụjọ ihe onye Igbo jikwara ka onye Yoruba ị gaghị atụ ya ụjọ mana onye Igbo jikwara ka onye Igbo kpuru okpu red kpuru okpu nke a kpuru okpu nke ọzọ ịtụba ya ụjọ ihe ka onye Igbo tiri ego ayọrọ na iherilakwa ndị Igbo kedu ka ekike anyị si atụsi ya ụjọ anyị ga-ahapụzie nke anyị gbawa akwasị na mmadụ ndị Igbo si na mmadụ anaghị agbara ihe ọhụrụ na ahụ ya ọsọ na mmadụ gbara ihe ọhụrụ na ahụ ya ọsọ ajọ ihe ka ọ bụ kedu ka anyị si agbara ihe ojiji ya ekike anyị ọsọ ndị Igbo onye ahụrụ okpukpu gasịrị na ihe okpu ndị dibia ihe okpu nke a ndị dibia kwa dọkịta komini n'oyibo ndị oyibo ndị vampire kwa ha na-akpọ coat witches and wizards n'oyibo ọ coat ka ha na-akpọ evil people killers assassinators na America na Europe ọ coat ka ha na-akpọ ha na-eyi akpụchi agụ ha na-ekpu okpu ndị nze ha na-ekpu okpu red ha na-anya ihe niile anya ha na-agba ihe niile mgba ọ bango ndị ọcha ka ha na-agba tid ego ha na-emekwa arụ so ekike arụ ya bụ na mmadụ na-eme ihe ọjọọ so ka nke a biri anyị ebiri na ntị ọzọ nchekwara ike uwe afa eme ndị na-abịa na-asị m mọ na-agbazi afa mọ na-akụzi ndị mmadụ otu esi agba afa ụfọdụ ndị be anyị hụ ha sị m so mọ na-agbazi afa njọ aka ihe ha sị m na ọ bụ ihe ọjọọ na ịgba afa kedu ihe bụ ịgba afa achọrọ m ịkọwa ya ebe a onye chọrọ ịma ihe mara ihe anọghị abụ nkụzi ịgba afa n'oyibo ịgba afa bụ acquiring of health information or some information about person onye ịchọpụta ihe mmadụ na-ama afọ abụ mmadụ ịchọpụta ihe ịga na hospital na ahụ na-arịa gị na dọkịta ama ihe na-eme gị ngwa na onweghị nwee ike kọwata ihe na-eme gị ihe ọ ga-eme ya diagnose ya gị mee test mara ihe nọ gị n'ahụ mara ihe na-enye gị nsogbu n'ahụ ọ ya bụ afa ịga na be dibia Igbo na-asị ka agwọ ọgwọrọ ya ihe dibia Igbo ga-eme ụzọ ya bụrụ ụzọ wụwa afa n'ala afọ na-awụ n'ala ka ọ jụọ ndị mmụọ ka ihe na-eme onye a
iburu mkpa bịa na be dibịa na dibịa ga-ebuzo eme ya wụwa afa n'ala akpọcha mmụọ ilo na-akpa ya wụwa afa n'ala jụọ ihe a otu ndị be anyị si achọpụta ihe na-eme n'obodo na ihe na-eme na ndụ mmadụ gboo ọ site n'afa ka esi wee rụ labụ mgbe ndị ọcha bịa ihe agụkọrọsi isi mmọnwụ na ihe ile eji eme mmụọ gla ndị ọcha nwere labụ mgbe niile ha bịa bụrụ ihe ile aka bịa ragharịa ihe ha rama ọkwa ihe eji eme odogwu ihe ya so gaga gba afa gị so mba nọ njọ gaga gba afa ahụ nọ njọ gaga gba afa mara ebe ihe bishibi ụwa ọ njọ gaga gba afa mara ihe na-emego ọ njọ ị ga-aga labụ ihe ị ga-eji ma na afọ akarịrị labụ bụ na mmadụ ga-aga labụ ị ga-ahụ onye na-anwụ anwụ ọ gaa labụ sị enweghị na-eme nwaanyị onye na-anwụkwa anwụ agbazie afọ akọwazie ihe na-eme onye emezie ọdịrị onye na mma so afa na labụ ele nke kazi ndị Igbo ị na mmadụ na-agba afa gị gbawa ọsọ bịa gba afa gị gbawa ọsọ ihe ahụ ha akụkọ ndị Igbo ka anyị lọtana ọzọ ọkwa enwe ya na-eme ndị ọ na ndụ kapụta ha sị every spirit of my ancestors abandon you, I catch you, I rebuke you. Ndị ụka amaghị ihe agwa gị ndị kacha emegheri mmụgere n'ụwa bụ ndị ụka ebe nsọpụ na iberibe na nke oriri dịrị bụ ndị ụka mmụọ ndị nna nna ha mụrụ ụnụ hibe obodo ị nọ na ya kpaa aha obodo gị na-abụrụ gị abịa gị ajụọ onye bekee kpaa aha obodo ndị nna nna hiwere kedu aha nna gị kpaa aha nna gị ịpụtaje gị ndụ asụghị fire your spirit of ancestors. Egwe m ya mgbukwukwe ya ọzọ si na mmadụ agaghị ekewu mmụọ ọgbụ ihe ọ sọrọ rie n'ụwa ngwa mmadụ enweghị ike ikewu onye mmụọ ọgbụ ị gaghị emegbu ya. Who are you? Ndị Igbo si na mmụọ ka mmụọ mụ ihe mmadụ niile nwụrụ anwụ na mmadụ na-ele ndị ka so onye ka ịbụ ngwa bụ ndị ike onye mmụọ agbụ onye Igbo. Stop firing the spirit of your ancestors. Ndị Igbo ndị ụka aghọrịsiri unu, ndị pastọ aghọrịsiri unu, ndị ọcha bịara ihe aghọrị unu so unu St. Matthew, St. Mark, St. Bartholomew, St. Jude na unu kpọọ họrị ọrụ na arịrịọ gwazi unu na unu fayawazie ancestor unu mmadụ ịbịaje gị si na-eme family prayer ị na-eme family liberation kpọzie ndị ekpere ha bịa na ezinụlọ dibido ụlọ biwere ndị bika nka nwụrụ ụwa ya a na-asị every spirit of my ancestors in this compound I fire you, I band you, I cast you. Ma ụmụ ndị ekpere nwụ na-amaghị ihe unu nidiri ka agbarụ na afa akọnuche maka akọnuche kọrọ ụnụ. Kedu ihe dị mmadụ mere nwoke na onwe ebe ya pụta ebe atiti unu na ụnụ sọ ajọ mmụọ ka ọ bụ nwoke apụta titi unu na tisi ese ihe unu na ụnụ sọ ajọ mmụọ na ihe unu na-ekwu mana nwekpuru ga na ọ mana na-amaghị ya na-ele ụnụ. Stop your ancestors mean pụtara ndị nna nna ha eme ihe ọjọọ mmụọ ọgụ ya na ndị nna nna ha amụghị ị ga-apụta bịa sị na ịbụ prọfesọ, ị ga-apụta isi na ịbụ lọya, ị ga-apụta n'isi na ịbụ nke a na ịbụ pastọ ma na ịbụ nke ọzọ. Respect them, kwari ha ugwu. Ị na-aghọta ndị Igbo ụnụ akọchiri ihe n'ọnụ na aka origo nne ndị ọcha pụta ndị ọcha anyị tara ahụrụcha ụlọ ụka n'ala Igbo akpọ ya St. Matthew Anglican Church, St. Bartholomew Anglican Church, St. Matthias Anglican Church, St. Paul Catholic Church, St. Mary Catholic Church. Ọ pụta na enweghị senti ihe senti pụta n'Igbo ndị ichie enwe ndị biri n'ala Igbo gbogbo ṅụọ iyi na ha agaghị atụ asị na ha ga-akwado ihe ọjọọ na ha ga-eji anya ahụ ihe ọjọọ na ihe a ga na-ekwu na ihe a ga na-akwado ihe ọma ọha ndị ichie ọha senti. Ọ pụta na ndị agha adịghị n'obodo enweghị ike iji aha wee rụọ chọọchị mba mfefat onye arụgoro na anyị ụnụ arụgoro na chọọchị ya mba ụnụ arụgoro na anyị kọrọnụ na anyị enyewe ndị chọọchị so many years afọ ole na ole ka ha mezie ala Igbo ha mebisiri emebisi. Omenala is coming back again to take his land because omenala ọ ya ụdị ala ị na-aghọta ihe m na-ekwu na so eme ụka dị n'obodo m ụka dị n'obodo m ụka ochie nọ n'obodo m a sị na ndị nọ ụka ahụ na ha ji isi ha na-ebu okwute bugudo okwute. St. John's Anglican Church Osina na ha ji isi ha bugudo okwute n'ụka ahụ. Ị mana arụchara ụka ahụ rukwe taịm na nọ na akwa Ista ka a na-agba a na-eme mmemme Ista eme mmemme Krismas cheta ndị ọcha n'ebe ha nọ mana ndị niile anụtara ahụ n'ụka a enweghị onye na-aka akọ ha na da chọọchị. Ị ga-ada chọọchị a jụọ ụkọchukwu nọ na da chọọchị na ya kpọgodo aha ndị rụrụ chọọchị ọnụ na ọma nwere ike ọ gaghị ama maka na ndị be anyị amagha nke ihe agbanwe nkọ ndị ọzọ emepụrụ ndị ọzọ ma nke anyị dị ndị be anyị tara ahụta arụchụ n'ụka. Kedu ihe mere Nweke dị Asọ, ka ihe mere St. Nwaolisa, ka ihe mere St. Ọfọma, ka ihe mere St. Nwankwọ ndị ọbụ senti ka ha bụ ka ihe ha mere iji gị sisi ha bụ senti ị na-akpọ arụcha chọọchị gị were aha ndị ọcha bụ chọọchị ya maka ọ na-amaghị ihe. Your ancestors are the gods we are talking about. Ha uchi a na-ekwu maka ha ọ ha mmụọ ozi mmụọ ndị na-ejere ya ozi a na-ekwu maka ha. Ọzọ bụ mmọnwụ masquerade mmọnwụ a na-ekwu asụ onye Igbo pụta ya sị mmọnwụ bụ ihe ọjọọ, mmọnwụ bụ arụsị, mmọnwụ nke ọzọ mana
mmọnwụ ndị ọcha ịpụta gị were ese foto. Fada Krismas bụ mmọnwụ ndị ọcha, Santa Cruz bụ mmọnwụ ndị ọcha, Mickey Mouse bụ mmọnwụ ndị ọcha, niile mmọnwụ ndị ọcha ka ọ bụ. Santa Cruz na-atụ ụjọ, mmọnwụ anyị na-atụ ụjọ. Mickey Mouse na-atụ ụjọ, mmọnwụ anyị na-atụ ụjọ. Fada Krismas na-atụ ụjọ, mmọnwụ anyị na-atụkwa ụjọ. So ele ihe dị iche, ele ihe dị iche ndị Igbo. Ya ọ na-echọpụta na ụmụaka ji mmọnwụ eme ihe ọjọọ, ahazie ya dị mma. Ndị ọcha chọkwa iji n'iji Fada Krismas na-eme ihe ọjọọ, ha ga-ejikwa eme ihe ọjọọ. Ha chọkwa iji Fada Krismas na-eme ihe ọma, ha ga-ejikwa eme ihe ọma. So ihe ga-eme ugwe onye Igbo nye aka dozie obodo ka ọ dị mma. Ala Igbo ma ọ ma na minaga, ala Igbo jọrọ minaga. So ọ ihe bụ ala Igbo gboo ọsọ si gaa na chọọchị, so ka wee ha na ụmụnna, ka wee ha na ụmụada, ka wee ha na letara di, ka wee ha na otu obodo gị na ị ga n'ụka. Esi ị ga-ahụ ọkwa na ala aka ga-ebu ga-abịa. Esi ka nwe buruzie ozu iberibe global na ala Igbo ka ezi uru ọ bachiri gị mgbe ndị be na nye gị charges na ma burie gị iwu na asị ndị obodo bụ ndị ajọ mmadụ lee ihe ha mere. Mana ngwa ọgbakọtara obodo azị ịmaghị obodo na-akọ bịa ka emezi obodo gị si ịbụ onye nke ọzọ na ịbụ born again Christian, you are mad. Ndị ụka bụ ndị iberibe. Ịhụrụ ndị ụka ya nụ na-echigharị. Omenala na-abịa ọgụ ndị ụka ka m na-agwa ha. Omenala na-abịa ọgụ Eke, Orie, Afọ, Nkwọ na ndị Ichie, Agụ, Ngwu, Ngele, Ojukwu, Elu, Ala na-abịa ọgụ. Ọkụ onye chegharịrị ka ha ga-ahapụ ọrụkwa ma etie mmadụ gwogwo. Ọdịnala na-abịa Chineke na ebube ya. Ụmụ okorobịa na ụmụ agbọghọbịa na ndị ike ndị dimkpa na-abakwa n'ọdịnala na enwe level ha enwe usoro ha ga-emerụ mmụọ na ya ga-emerụ omenala na omenala chakịrị ka ọkụ dịka ọkụ awere fuel omegbu. Chegharịa n'ụbọchị taa, mejie n'ala Igbo ka ọ dị mma, kwado omenala na ọdịnala ndị Igbo. Achọtazi na omenala na omenala eme nke a na-eme na adịghị mma. Weta akọ na uche gị, weta ndụmọdụ, weta atụmatụ ka emezie ka ọ dị mma. Ọ ya wụ ndị ọcha, ihe ndị ọcha na-arụ ndị Krishna mgbe ọbụla ha na-emezi Krishna, ndị Hindus mgbe ọbụla ha na-emezi Hindus, ndị Arab mgbe ọbụla ha na-emezi their religion egbe ọbụla. So ihe niile mere na ha hapụrụ omenala ha gba ọsọ, ha na-emezigwe. Oge David na nwunye mmadụ, ndị Juu agbara ọsọ na eze ha na nwunye mmadụ, na for that reason ha ga-emeji Judaism. Ha na-agakwa ihe na-eme Judaism, ọ ya-eme Judaism wee dịdị taa. Mana nke a bụ ịnụ na igwe makwa nchi pris eme na ara gị sị hey omenala ịnụ na egburu ejima makwa emere ka gị sị hey omenala weta atụmatụ nke weta ọhịa mere gị mmadụ nke a na-adịghị maka ikwuo na ọ dịghị mma. A sị na a ga-akụzi ya mara anyị marazie ọya atụmatụ. Ọ wee pụta gị na-akọta omenala na-asị Igbo na-asị ndị Igbo bụ ndị ajọ mmadụ, omenala bụ ihe ọjọọ. Nke a chọrọ ka egburu ejima na ndị Igbo chọrọ na ihe a na-egbu ndị nna na-egburu ejima, ndị nna na-emere nke a, ndị nna na-emere nke ọzọ, ndị nna na-emere nke achọrọ m onye ọna bụ onye ụka aka m na-ekwusi ike ji m na Baịbụl ebe dị na ekwesị gburu mmadụ. Ihe niile egbu na Baịbụl bụ Chineke bụ chi ndị ọcha ka a ghara ịkpọ Chineke God. Ndị ọcha gburu na Abraham na David na Solomon na Samson, maka ihe Samson gburu, maka ihe Elisha gburu. Egburu ha mmadụ ji aja na gị burukwa Baịbụl a na-akọ na ancestor gburu mmadụ. Ma Baịbụl egburu ihe Moses gburu, ihe Aaron gburu. Moses gbudo ndị Israel, even sef God ha ma gbukwe ndị Israel gbuo ha gbogbo. Gị bukwe dị Baịbụl na-akụgheri na ndị nna na ugburu ejima, ndị nna gbutere mmadụ na-ajọ ọhịa, ndị nna na ugburu onye pụrụ ezi elu. Mana Baịbụl Igbo na-akọwa na Moses gburu mmadụ gbuo ji aja, David gburu, Solomon gburu, Samson gburu mmadụ. Ị na-akọda wa ihe na-akọwa ancestor ndị mgbe gboo ha gburu ejima. For that reason omenala laba ịma ha ihe ha ya si ndị nsọpụ m gwere m ndị ụka. Mana ekele dị Chukwu na eze na nzọpụta abịago. Omenala abịaghachikwu and obi igwe omenala bụ dị ala. Daalụ na Igbo nwe mmadụ, Igbo na-akwado m, Igbo na-akụrụ m egwu ọma, ndo dịrị ụnụ. Ndị na-akọtọ m, ndị na-akparị m, nsogbu adịghị. Ụbọchị nta ka anyị chọrọ na owere nsị amamihe bụ ihe m chọrọ. Enwere na ihe m na-ekwu eziokwu, mana bịa afọ 3 afọ 4 ọnwa na ole ọnwa 5 ruo mgbe ọrụ iji mara ihe bịa gwa m na ihe m na-ekwu mgbe a bụ eziokwu. Ọhịa bụ ihe m chọrọ, enwe ihe ọzọ. Igbo daalụ nụ. Nke onye chiri ya zere ndụ mmiri ndụ azụ dugbo mmadụ. Udo dịrị ụnụ bụ ndị Igbo.